Onyeobuna Chekiwa Onwe Ya n'ụwa ma nwoke ma nwanyị Chekiba onwe gị odumasị Onyeobuna Chekiwa Onwe Ya n'ụwa ma nwata ma okenye Chekiba onwe gị Onyeobuna Chekiwa Onwe Ya n'ụwa ụmụnne m anyị malụ n'ise eme ya bụ ife ya bajọ ọnọdụ keji obodo anyị Naijiria n'ọlụ tata ụmụnne m anyị malụ ma ọ gị nwa na-eme Onyeobuna Chekiwa Onwe Ya n'ụwa ụmụ Naijiria anyị malụ n'ise eme ya bụ ife ya bajọ ọnọdụ keji obodo anyị Naijiria n'ọlụ tata ụmụnne m anyị malụ ma ọ gị nwa na-eme Chekiwa Onwe Ya n'ụwa ma nwata ma okenye Chekiba onwe gị ma nwoke ma nwanyị Onyeobuna Chekiwa Onwe Ya onye nwere uche ọghọta ife nkwulu na anụgo ife njizi Onyeobuna Chekiwa Onwe Ya n'ụwa bụ na Onyeobuna si n'anya ji ọfọ nwoke si n'anya ji ọfọ nwata nwaanyị si na ọ bụ onye dị ọfọ mana ọfa na-eji eji mazi onye eji ya na-anụgo na-ekene sọmpụ na alụ ụlọ anyị nke jụrụ obodo anyị tata a ga-ekwu na ịghara ibe ya a ga-ekwu maka ife isi ike ka ọ bụ oke ọchụ anyị na-egbu n'ụwa ọbala ndị aka fadị ọcha ka na-awụsi n'obodo anyị ụmụ Naijiria cheghị onye ọbụla na-eke n'anya ife a na-afụ n'obodo Naijiria erikasị ọkwa charịala egbusigo wee kwụsị na ndị Boko Haram ebido kedu ndị fa na-ebu na ndị aka fadị ọcha anya ka fa na-ebusisi chai ụmụ Naijiria chai anyị gbabalụ ọsọ charịalụ nwa banye ọsọ Boko Haram wesizie n'ọsọ Boko Haram banye ọsọ Fulani herdsmen n'ime obodo Naijiria ọkwa emesịkwa gbapụtakwa gbabanye na anyị bụ nwa Naijiria onye ka na-eji isi Igbo ka njụọrị a na-ekwu maka oke igbu ọchụ nke jụrụ obodo anyị tata gezi maka bribing na corruption oke ntụ na mbụba nke ejula obodo anyị tata ụmụ Naijiria chaghị ọkwa mmadụ jelu je gbasịa n'uvisa ụmụnne m
ya na bụ obodo oyibo jepuọpa ebe ọ bụ na ndị Naijiria kpọrọ nkụ ọ kwadosa mbọ ọsọ ga-eje obodo oyibo ife ọzọ ị ga n'oze bụ asị ya na visa agwụrụgo ụmụnne m ọkwali mmadụ na-eme ife a mana bụ mmụ na-eme ọ mmadụ ka na ya mmadụ bụ na na-adọrọ mma mana adị m ọkwa ulu ndị nze ọkwa mmadụ jele obodo oyibo jetụ na-ata afịa nụ aka nọta na wọfụ bịa kwụlụ onwe nke agbara agba afịa dị n'obodo ekwero ngote onye nwe abịa chekisi ego ga-eji gbafịa anya gbanụ o chekisi ego ga-eji gbafịa gba karịa ka o jere tụọ afịa tụrụ chai ụmụnne m ọkwali mmadụ na-eme ife a mmadụ ka na ya ụmụ Igbo ụnụ abụkwalụ nke na-akpọtụ na South ngwogwu ụmụ Igbo ka ejidesili na n'iyi ibe ụmụ Naijiria ma ndị egburu egbu ma ndị esula ọkụ ụfọdụ mmadụ etibe mkpu si prezidenti nyakwue sọntị kedu ibe ịchọ ka prezidenti kwuo ebe a na-egbu mmadụ ka ọkụkọ n'ime obodo Naijiria ebe a na-awụfu ọbala mmadụ na Naijiria ka esi awụfu mmiri gbaka n'ime obodo Naijiria God must advise them. Anyị na-ekwu maka ife isi ike dị n'obodo a kesi maka ndị na-agwọ ọgwụ ndị na-agbachu mmadụ ibe fa ka fa ghara ịga n'iru ma ndị na-agbachu nwaanyị ibe fa ka fa ghara ịmụta nwa ma ndị na-eji ntamụ na asịrị achụ mmadụ ibe fa n'ọrụ chenje n'omume unu anụgo chenje n'omume ụmụ Naijiria chenje n'omume unu ọbịbịa Jizọs elugo gwanụ unu anụgo ịma na nkịta tagbugo n'onye nwe ya n'elu ụwa emesi ekpere ọ bụla ọgwụ agwọla agwọ ọ maka ndị na-agwọ ọgwụ asọgwụsọpachara aka chagabi ọnụ maka ike ọbụla iji mmanụ mmadụ n'elu ụwa ka ga-eji amụ na nwoke atụtụchago ego niile o nwere nwe n'ụlọ wee jee n'ọnụ nwaanyị kpọgbute ya na nwunye ihe bigido n'ụlọ bịafọ na abụọ na ọ tụrụ ime agbata na-afọ ịtọ n'elu ụwa nwata nwaanyị atụrụ ime agbata na-afọ ịnọ ụmụ Igbo nwata nwaanyị atụrụ ime agbata na-afọ ise ụmụ Igbo nwata nwaanyị atụrụ ime agbata na-afọ iri ụmụnne m nwata nwaanyị atụrụ ime agbata afọ iri na ise n'elu ụwa nwata nwaanyị atụrụ ime kwa wee bido ebere wee mebenụ kwa wee bebe ebere wee besịa n'ụlọ chai n'ikpeazụ ọ bụla ọgwụ agwọrọ agwọ ịmakwa na ndị na nwunye atụtụchago ego niile fa nwere nwe n'ụlọ wee bunye nwa fa ka o wee jee ebe afịa nwata bụla ego anụ nwa pụọ n'ụzọ afịa nwa o jere afụrị anya ego bụrụpụ afụrị anya onye bụ ukwu ego bụ si afụrị anya ma wee bido ebere wee bebe nụ ma wee mebe ebere wee mesịa nụ chai ụmụnne m ọ bụla ọgwụ agwọrọ agwọ ụmụ Igbo onye abụ ọgwụ agwọrọ agwọ ka ndụlọ ọkwale mmadụ na-agwọ ọgwụ ọ
bụ mmụọ na-agwọ ọgwụ ụmụ Naijiria nya bụ ọgwụ agwọla agwọ ka ndị ụlọ kwalụ mmadụ na-agwọ ọgwụ anyị ọ bụ mmụọ na-agwọ ọgwụ enwere umefe ọkwa Chukwu ka m na-ebelu gbagwosie n'ụgwọ anị n'ebe nọ ya ọbụlụ bato senda enwere umefe ụmụ Igbo n'onwe m ka m na-azọ kafa asịsị enu si anị yo pancha na-aga n'azụ m enwere umefe Naijiria na Chukwu ka m na-ebelu gbagwosie n'ụgwọ anị n'ebe nọ ọbụlụ bato senda enwere umefe Ọkịja n'onwe m ka m na-azọ osisi enu si anị yo pancha na-aga n'azụ na-enwero m efe chacha ọkwa Chukwu ka m na-ebelu agbụsị enu bụ anị ọbụlụbato senda ọbụlụbato senda ọbụlụbato senda asịsị enu si anị oyi mụ na-enwero m efe odu m enwere efe odu m enwere efe chacha agbụsị enu bụ anị ọbụlụbato senda ọbụlụbato senda si ọbụlụbato senda ife onye masị nye malụ ya n'elu ụwa Chukwu kelu ụwa do nke na-amarọ amakwana m o metalụ bulu Chukwu nna ka onye meta nya bulu n'elu ụwa o metalụ bulu n'elu ụwa bụ na anụgo ọfide ji awa na aga na nya bụ ụfọdụ ma ji aga n'egwu onye bịara ụwa kwụba ka gị ọtọ ka ị marụkwa ife mbụ n'elu ụwa bụ ogugu mmiri na ama ogugu na asa ogugu arụo ugochala chenwere otupu ya bụ ọfọm ji bụlụ ọdụma onye nwere uche ọghọta ife nkwuru na anụgo ọgwụ ofe a na-agwọ onwe unu kụnụ na-agwọ mana ọbịbịa Jizọs elugokwanụ Igbo chegharịkwanụ enwere umefe ọkwa Chukwu ka m na-ebelu agbụsie n'ụgwọ anị n'ebe nnọ ọbụlụbato senda enwere umefe Naijiria na onwe m ka m na-azọ asịsị enu si anị pancha na-aga n'azụ na-enwero m efe chacha Chukwu ka m na-ebelu agbụsị enu bụ anị n'ebe ọbụlụbato senda ọbụlụbato senda ọbụlụbato senda asịsị enu si anị oyi mụ na-enwero m efe odu m enwere efe odu m enwere efe chachali asịsị enu si anị n'ebe ọbụlụbato senda ọbụlụbato senda ọbụlụbato senda